Phone m ka ị na-alị m maka obele ego m jiri 2000 naira aka emele 2 years ya ka i wee bịa bịa my house wee nalị my phone gị mụkwa my health ọ na-abịa m alụ mba akwa ọkwa iwu ma get to this state obodo m emeghị ile. Just give me a minute, m na-abịa. Don't move, just tell me. Ada edo nkwu iri n'akwụkwọ nsọ. Ada m akọ ka esi aka fụlọ m iri. Nwoke ebigo obosi nwa nwa ngabasị cucumber ụmụ iyo fruit salad ndị ihe na-esiri ike ndị ọ dị na mkpa panyụ ụmụ otu taa nwoke papawa mpa na-ebecha. N'elu nwoke nụ fire extinguisher. Kolokolo si 90. Ezigbo mmadụ ka iko mewuru ihe. Ana m achọ asị ka ezi ka eji ezi ka eko osi nye m sịga ka m sewa na adị ya. Ọ nwekwa afịa nji o, ama m ka o si adịrị gị na Ka afịa dị ya. Nene ya na nwanne nene ya na chassis sim card dịkwu n'ime sef eche iwe. Awa nke ọba enweghị ka kọọ anya m anya m. Na nnatu nticha na ka ije. Nke a nọ n'ego ole? Ana m alụ legit, just nye m 20 ịkpa ime ego na ọ nọ n'afịa. Na nọwa for you ego ole ka ọ nọzi na-emekọ ọfụ. Gwa m ezigbo onye nye ife ịkpa na. Nke bụ ka 5 kpa ngwa nyenụ m ya na ma ịchọ ọkụ ire nyekwanụ m ya nye m 15 mkpa last ada m ewepụ ya 1 naira. Hey, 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 hey. Ọrụ gị nwa ka m na-agwa ka ị na phone. Ka phone na my younger brother. Brother, brother, ne phone ahụ ebe ne phone m ka onye ji. Yeah, my phone. Bịa, hey, bịa. Ti m phone a n'aka kịta ka ọsọ. Ne phone a ti m n'aka. Bịa ọga, bịa ọga, ịchasịkwara m o, ọ dị ka isi adịghị mma. Ka ị na-achasị m na phone. Anarị gị phone. Ị na-abụkwa ndị m mba na ịmụkwa na na-acha atụrụ m ịma ma ihe. Ọ gara gbagbuo gị dị, nye m phone. Ịma na ọ na-abịa Nye m phone. phone. Nwanne ilu gị anarị na phone. Left. Ndị uche tie onwe gị na uche m ga-apịka ebe ahụ. Jee chukwa ese o. O nwekwa phone nji ifu phone n'aka m na-ele eji phone narị Nna mpaka ebe ị na-ekwu n'afịa na. nna ka ela stich ngwa nyenụ m Na ya ka nye ite mkpa. Ọ phone m ka iji ile ịmụkwa ma ihe otu wee na-eche ile my phone onye obodo. Ngwa na ya na. Onye obodo ịmụkwa lọrọ na-abịa m alụ Nna mba mpa ka mụ na-awa na. Onye obodo. Akpa sim card ọ dị sure na ọ dị mma. Sim card dị n'ime ya. Abi. Maka chi. Ọ nwere ọ na-emesị nyezie m chaja na. Mgbe nwere nsogbu na nke. Ife dị mma. Ma anyị mgbada ama ihe ha lụrụ mụtakwa. Ọ nwere ọ na ka njebe nna nke nwaanyị aja ka nje tiwa Ka na. jọsị ọsọ. Mkpakpakpakpam. Taa nwoke na-ebe ebe. Oge ị na-ebute ọsọ. Ọ bụ Mr. na-egwu egwu. Taa fire extinguisher na-awa. Na-anụ step nwoke. Na-awa. Nwoke na-aga. Na-awa. Mkpa na-aga akwụ gị n'azụ. Taa. Nwoke. Nwoke spare part. Na dị na-eje. Hey. Na-eje akwụ gị n'azụ. Eze ga na-awa awa. No hold up, no traffic. Taa. Onye metụ gị aka etiti ole. Taa ya ti isi ebe a mpịaka ya ịsa na-egwu egwu. Kpakpakpam. Mịa. Nwaa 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 mịa. Taa nwoke ị na-emecha ọsọ. Ana m egwute alụ gị. Gbim gbim gbim. Nwoke. Taa ebighị m enwere ihe. And they never leave. They have left you. You think say they wise? Who can say where the road goes, where the day flows? Only time. Shot by Bigadna Visuals.